Ndị be anyị ekelekwa m elekwa n'otu anyị mere. Aha m Dr. Ogechi Sylvia Eze. Taa achọrọ m ikwu okwu gbasara ọgwụ ndị anyị na-aṅụ. Ọ dị mma ka anyị mara ihe ndị a maka na dọkịta nye gị ọgwụ, ị nwere ike ịjụ sị ọgwụ a m na-aṅụ, ị nwere ike ịkọwatara m ọfụma otu m ga na-aṅụ ya. Aga m ekwu okwu maka ihe asatọ anyị nwere ike ịma maka ọgwụ ndị anyị na-aṅụ. Ọ dị oke mkpa na anyị ma na anyị na-aṅụ ọgwụ a na-agwọ ọrịa n'ahụ, o nwere ike na-enyekwa nsogbu. So ihe mbụ wụ dọkịta nye gị ọgwụ, ị nwere ike ịjụ dọkịta, biko ọgwụ anyị na-enye m, ka ihe kpatara iji enye m ya. Dọkịta nwere ike ịgwa gị na because inwe ihe dịka chest infection ma inwe ihe dịka infection na urine. O nwere ike ịgwa gị na maka otito toro gị n'ahụ. Ọ dị mma ka ị mara ihe why iji aṅụ ọgwụ ahụ. Ihe abụọ wụ dọkịta nye gị ọgwụ, ị ga-ajụ for how long, ruo ole mgbe ka ị ga na-aṅụ ọgwụ a. A sị gị ọnwa ihe dịka ụbọchị 3, biko hụkwa ya ụbọchị 3 ahụ kwụsị. A sị gị 1 week, hụkwa ya 1 week kwụsị. A sị gị na ị ga na-aṅụ ya kwa ụbọchị, biko ekwukwala sị ahụ adịgo m mma, m ga-akwụsị. Gị na dọkịta gị kwesịrị ịkpa before gị kwụsị ọgwụ gị. Ọ maka enwe ọrịa like infection, dọkịta gị ga-enye gị antibiotic. Enwe ndị ga-aṅụ ya 2 days, ha sị na ahụ adịla ha mma. Ihe na-emewu ị na-akọs ihe a na-akpọ resistance. Kekwana ihe bụ resistance. So enwechacha nje na-anọ mmadụ n'ahụ. Ịṅụọ antibiotic ahụ, ịṅụọ that antibiotic 1 day 2 days, ya dịkasị o gbuchala nje ahụ nọ n'ahụ gị. Ihe mere wụ that nje ahụ adịgo weak, ike agwụwala nje ahụ. Now mana igbubele ya final, so ị kwesịrị na-aṅụ ya till that 5 days ma 1 week dọkịta gwara gị, because ịkwụsị ya, nje ahụ dịburu weak ga-abịa shikwa ike, then ịṅụwazi ọgwụ ahụ again, ọgwụ ahụ aga awa ọkụkwa. So ya awụ ihe a na-akpọ drug resistance. Ekwula maka the second thing. Ihe atọ wụ ị ga-amarakwa ma enwe ọgwụ ndị ọzọ ị na-aṅụbụ before gị bịa hụ dọkịta. So enwere ndị ga-awụ ha na-aṅụ ọgwụ for BP, na-aṅụkwa ọgwụ for sugar, na-aṅụkwa ọgwụ for maybe ihe dịka ndị na-enwe arthritis. So dọkịta gị chọrọ inye gị other medicine, ị nwere ike iwepụta list si nekwa ọgwụ ndị ọzọ m na-aṅụ, because enwe ọgwụ ị ga-aṅụ, ịṅụkọlata ha o wee nye reaction n'ahụ mmadụ. So the doctor nwere ike ịhụ this list say because ị na-aṅụ nke a, agaghị m inye gị nke m chọrọ prescribe, m ga-enye gị another one. Ya wụ ihe ịtọ. Ihe anọ, ị ga-amara ma enwe ọgwụ ndị na-enye gị nsogbu n'ahụ, anyị na-akpọ ya allergy. Enwe ndị ga-aṅụ penicillin, ha ṅụcha penicillin, ahụ ha niile na-akọ ha ọkọ, ha enwechacha rashes. Ma enwe ụdịrị ọgwụ BP ndị mmadụ ga-aṅụ, ha ṅụcha ihu ha aza, ire ha aza, ha na-ekuzi ume, ọ na-enye ha nsogbu. So ị kwesịrị ịma ma inwe allergy. Enwe some people wụ ha ṅụ ọgwụ BP, ha ṅụcha ya bido kwawa ụkwara ma ume ha na-afụ ụfụ. Biko gwa ya dọkịta, because enwe ọgwụ ndị ọzọ dọkịta gị ga-enyenwu gị inye aka wit ihe ahụ na-enye gị nsogbu n'ahụ. So ya bụ inwe allergy, ya bụ point number 4. Biko gwakwa dọkịta gị. Point number 5, ị ga-ajụ dọkịta gị, ọgwụ anyị na-enye m enwe nri m kwesịrị ịkwụsị. So enwe ọgwụ a na-akpọ warfarin. A na-aṅụ dịsị ọgwụ, a na-aṅụ ya ime ka ọbara mmadụ na-eflow ọfụma. Now this warfarin, ị na-aṅụ ya jere ihe dịka grape,
ọ ga-enye gị nsogbu n'ahụ because that grape ga-abịa affect wazi the liver. Okay, so enwe nni m ga-akwụsị ma ndị na-aṅụ iron tablets. Ị na-aṅụ iron tablets na-aṅụ milk, that milk ga-ekpuchi that iron ịbanye n'ime ahụ gị ọfụma. Okay, so ya bụ point number 5. Point number 6, ị ga-ajụ dọkịta gị enwe mgbe mkwesị na-aṅụ ọgwụ, a ga-aṅụ ya n'ụtụtụ, a ga-aṅụ ya n'ehihie, a ga-aṅụ ya n'abalị. So o nwere some drugs like ọgwụ ndị a ọgwụ a na-eme ka mmadụ na-anyụsịsị mamịrị, anyị na-asị biko na-aṅụ ya n'ụtụtụ ma ọ n'ehihie, because ịṅụwa ya n'abalị ihe ga-eme ị ga-ahụ ị ga na-etete mgbe ọbụla ị ga na-enye mamịrị. Another one wụ ọgwụ cholesterol a na-akpọ ya statin. Anyị na-asị ka aṅụ ya n'abalị because cholesterol wụ fat, abụba nọ n'ọbara mmadụ. Anyị na-asị ṅụọ ya n'abalị because ọ n'abalị ka ahụ mmadụ na-produce abụba, so ọ dị mma ka a na-aṅụ ya n'abalị. Okay, then number 7 dị oke mkpa. Ụmụ nwanyị na-atrai dị ime ma ụmụ nwanyị dị ime, biko ọ na-ịma na ị na-atrai dị ime ka nwanyị, enwe ọgwụ a na-ekwesị inye gị cha because ọgwụ ndị a ga-enye nsogbu na nwa nọ n'afọ. Ọgwụ ndị a nwere ike ime ka nwanyị ka ime pụọ, ya wụ inwe miscarriage. Ọgwụ ndị a nwere ike inyekwa the woman n'onwe ya nsogbu. So ọ na-ịma na ị na-atrai ịdị ime, kpọkwa dọkịta gị ma ịdị ime. Number 8, ọgwụ ndị a na-aṅụte aka dịka ọgwụ BP, ọgwụ diabetes, ọgwụ cholesterol ma ọgwụ obi. Ọ bụrụ na ọ like this, na-aṅụ ọgwụ a 6 months, 1 year, ịṅụgo ya, emebele gị any blood test. Ọgwụ ndị a ekwesị na-eme monitoring. So most ọgwụ ndị BP ọ na-awụ every 6 months. Dọkịta ga-akpọ gị si ka echekie kidney, echekie liver, enwere ike isi gị ka wetakwa mamịrị gị ka echekie menwe problem ọbụla ọ na-enye gị n'ahụ. Okay, so mmadụ ekwesị na-aṅụ ọgwụ aṅụte ya aka, echekebe your blood test, echekebe your blood pressure ka amarakwa ma ọgwụ ahụ ị na-aṅụ ọ na-awa ọkụkwa. Okay, so ekwula maka ihe 8 anyị kwesịrị ịma maka ọgwụ ndị anyị na-aṅụ. Ya wụ ka ihe kpatara iji aṅụ ọgwụ a. Ị ga-aṅụ ya ruo ole mgbe? Enwe ọgwụ ndị ọzọ ị na-aṅụ ka ọ ghara inye gị problem, okay, with this new one achọrọ inye gị. Nke 4, enwe ọgwụ ndị na-enye gị problem n'ahụ, because all na those drugs na-enye gị problem n'ahụ ekwesị inye gị ya. Nke 5 wụ enwe nri ị na-ekwesịghị iri ma mmanya ị na-ekwesị na-aṅụ ọgwụ a. Number 6 wụ ele mgbe ị ga na-aṅụ ya n'ụbọchị. Number 7, nwaanyị dị ime ma nwaanyị na-atrai dị ime. Then number 8, elekwanụ monitoring ma testing a ga na-eme maka ọgwụ. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, biko detuo ya na description box ka anyị na-ekwu garakwa. Ndewo ndị be anyị.